Gọvanọ Anambra Steeti, Ọkammụta Chukwuma Soludo, ekwugo na ọchịchị ya na Anambra Steeti enweghị aganiru n'ihi etu esi wee gbado anya n'iwulite ọnọdụ nke mmadụ. Gọvanọ Soludo gụpụtara ọtụtụ aganiru nke ọchịchị ya nwegoro, bụ nke gụnyere agụmakwụkwọ n'efu n'ụlọ akwụkwọ ọha na eze, ịkwalite ọdịmma ndị ntorobịa nakwa amụma ọdịmma dịgasị iche iche, ịkwalite nlekọta ahụike dịka ọ gbadoro anya na ikesa mmụta nhatanha, nakwa iweta ọnọdụ akụnụba kwudosiri ike ma na-etowanye etowanye. Onye nta akụkọ anyị bụ Ekwu Ya Jide wetara anyị akụkọ a n'uju. Nke e mere na Veritas University, Abuja, ka Gọvanọ Soludo mere ntụle gbasara ọnọdụ Naijiria nọ ugbu a, ma kọwapụta na nke a mere ndị ntorobịa na-enwe obi abụọ ebe obodo Naijiria nọ, dịka o si kọwaa na oge gara aga na ọtụtụ ndị ntorobịa riterere site n'ịgụ akwụkwọ n'efu, ma akwụkwọ bụ ọkachamma, mana n'oge ugbu a na ọtụtụ ndị Naijiria na-ekwu na onweghị uru Naijiria bara ha, ma na-ajụ ajụjụ olee ebe mmadụ ji ịhụnanya ejere obodo ozi ga-eduga ya. Gọvanọ Soludo nọziri ebe ahụ wee kwuo na Naijiria na-eme ngabiga ọnọdụ mgbanwe dị na ọnọdụ dịgasị iche iche, bụ nke ọ kọwapụtara na ọ bụ nnọọ mgbanwe bụ ịgba, ma bụrụkwa ọnọdụ ga-enye ohere nke mgbanwe ga-enye nnukwu aka ma dozie ndị Naijiria niile, ka onye ọbụla jiri aka ya kpebie otu ọ ga-esi wee nyere obodo a aka n'uto, yarakwa imejupụta iwu ji ha dịka ndị a mụrụ na Naijiria.